Okay, the truth is that okay, Mathias Ezeaku and the likes of them way to can see a fafa na fana and they too can see a full members here na hana Kwenu si na amount na say right done as if no one anything hana got. Tell me one single thing hana got. Hancha niile wuru na handle 50,000 went on at that class. Only head so cha higriti pigridi ahụ na aso. Wuru na Mazi dibia so cha etymology and the enumology ahụ na adato aso. Wuru na Mathias Ezeaku teacher mkpuni na ahụ na emonate wuru hanki na abia owo to ibe na eji hanki abia eficha hit nyanwa na eji to wewela abia sha hit onu ago ye otu mkpuni na ahụ na teacher sha. Wuru any of them na agota anything so ka ha ya de Kwenu si ka gamariza etu anda na ebe asi Kwenu si. And then had 50,000 you will say her any question more than 49,000 n'ime ha ye wuni aka say na ha nwe question because of it true we ife ha na agota. Kedu ife ha na agota? Ha na complicate issues for their followers. Na contradict issues. Ha kwuo nke ata he kwuo ozechi he kwuo ozo nwanne chi anọkata akọwa ife do ka moto fail break. No meaning, no sense at all. Otherwise, live broadcaster Mathias made the other day after a special Seraphic Foundation hospital alona agree. Can you tell me any reasonable something there? Can you tell me any reasonable something there? After video ebe Mathias asesiri na enwere anything doka spirit. No enwere anything doka spirit. Or give her kwetara. Mana afụrụ video ebe ọ na-ekwu aja ani Igbo tiwukwa ndị ụka kamalu ebe nwanụ tiwukwa ndị ụka alụsị obodo nwanụ tiwukwa ndị ụka. That video there, the fact is that owu no feel na the spirit ọ na-ekwu nwere power that man is God to man. Kere ife ọ na-akpọrọ ụmụ alụsị obodo niile a na-akpọ aja anado na ala Igbo na-akpọ alụsị ebe nwanụ ọkpọrọ ụzọ alụsị obodo ịtọ ọ ịnọ na that video. Ha je tiwuo ndị ụka tiwuo ebube mmụọ nsọ ka onye tiwuo onye I watching that video. Ọwụlụ na onye ahụ ekwetahụ na enwere existence of spirit and na those spirit do capable of doing something. Kedu ife ọ na-akpọla alụsị bịazie tiwuo mmadụ alụsị ahụ ọ bụla mmụọ ka ọwụ onye ka nji asịgụ na their members na ọdụ ka their constant desire to commit evil, their constant desire either agwọ either Kwenu ule either ezu ori without conscience ha chọrọ iwe conscience ha tụfuo n'ime ọfịa onye ka ha ji wee unite onwe ha as people nwe common enemies. Mathias chọrọ ka ọ na-exploit ndị mmadụ through charity and the omenala bụ ụzọ eziokwu spiritual organization nye nwere branches ịghọtago nke ahụ chọọchị nke Maazị dibịa chọrọ ka o recruit ndị mmadụ ka o were agwọrọ ha ọgwụ na-anatụghị ego ma okite na ndị otu ihe the light of Africa chọrọ ide amata sympathy from people ịghọtago wee na-agbara ego Facebook the same thing with the Kelavaya the wise man ka ọgụrụ na ndị otu onye amara njia and ndị otu ha so ha ncha niile ewu people nwe different interests then ha wee ji amụzie people nwe constant urge to be free from anything they prick on their conscience so that whatever evil Hana commit, they can commit it to 100% without any recourse to anything. They don't want to go back. They want to live a free life where they will be free. You will have freedom. Freedom from conscience. They want to be free so that they can freely commit evil without any effort. So they want to be entirely free. So hanchani with different interest. And that interest we've had you unite and work together. It's not as if no will any reasonable thing. I want you to understand that. Anything mana nko na-ekwu na hancha niile ya adekwe amem. Ịghọtago? Hancha niile ya adekwe amem.
manya wụrụ danụ nọ na-aga aga. Ịghọtago? O nwere ife ịghọtalụ. O nwere ife ịghọtalụ. O nwere ife ịghọtalụ. O doro anya mba ife na-ekwu kịta. So o nwere ife a na-ekwu ha na-anụ ije na mmiri ụmụazị ba ya eju, ụmụazị nọ in their 17, ụmụazị nọ in their 12, ụmụazị nọ in their 25. Ọkwa ha ncha ndị omenala ha ncha niile ewu ndị rekruturu onwe ha n'azụ Mathias. But Mathias na-agba na enwere any spirit anywhere ma ị na-eje na mmiri eje achụrụ mmụọ aja, ma ị na-eje na nke dibịa eje agwọ ọgwụ. So they don't even have unity of purpose, but they have common interest. Which common interest? To get rid of Christianity, which is the maintenance torment their conscience whenever they do something. Their instinct knows it is wrong. Their conscience was wrong. But that particular thing now interpret is the repercussion of Ifa Hameru, and the reward after that is what they are running away from. Onyo hi no mela na Mathias Ezeaku. Onye ama no na okunsi no na all the people here from different walks of life. Mande no obodo iwo sere na na-ekwe na mmụọ mana na-esi ebe ebu ite na-ebu ọdọ ọgwụ na-ebu igetara ha. Ịghọtago? Agwa m ọnụ na ndị na-akwụ akwa ha ụgwọ abụrụ ndị so anyị nọrọ ebe a azụ afịa account profit on ndị n'obodo oyiwo, on ndị n'obodo oyiwo more especially ndị a na-eme ife ike, ndị a na-azụ ọgwụ, ndị a na-atụ akwụkwọ, ndị a na-ezu ori, ndị a na-atọ ntọ, ọha ndị na-patronize ndị ahụ. So when you see them ha na-aba mba na social media na-aba ishe na ha mụ ife a na-ekwu, ọ gwacha ya akpọzina Jizọs, ọ gwacha ya aṅụzi n'olive oil, ọ gwacha ya ejezi n'ụka je ekpere Chineke na Chineke adịghị enye ego, na ịgba mbọ inwe ego. Ichekwa na onye ego na ya na-ekwu na-agba mbọ ya, ma na onye dọ n'ofu ebe na n'enubedi dị na ofu ebe dọwa laptọpụ ya na onye ego na ya na-aka akụkọ ya, manye onye na-eme na-akpụ ụra o buru egbe kparịba n'abalị. Ịma na onye na-eme mgbanwa je tara afụ ga atachasịcha afụ ga na-ayọ Chineke ya amala ego ahụ bịa o buru egbe kwuchiere ha ụzọ buru narụghị ego ahụ n'ike ya, ma na ọha nchara na-ewu ndị na-enye this kind of preaching. So the fact is that Christianity is constantly against all those evil practices, and all your aya de ezioma ho do kongo ka na agba. So they don't want that. If I'm not can buy na eto nwata na nne na nna ya na anọ ya aka ya da achọ na freedom ka o je bie ndụ ahụ ọ chọrọ ibi. Ụfọdụ ma I know into instant like this with our parents, because onwere onye na-achọ ka asi nzori kwụsịnata emeneva onye ọ na-achọ ka explore life. Our parents are always there to give us limitations and the limit to every single thing. Na ife niile na na-eme na na-emeru n'oke, and nenki eme. And unfortunately ndị niile ha na-agba na ihe emewu ndị na-agụrị ịchọrọ ide eme. It is called training. Onya kpata na ifu nwata agaghị through that training if you na-eme ka animal. Go. So that is etu ahụ ifu ezi achọ ka I do free. I can't wait to get into the university. I can't wait to go to Lagos so that I can stay away from my parents. Ka ha gara idazi enye that control. But ifu na ọzụzụ a ha zụrụ for so many years I want part of you. Sometimes ịpụ apụ n'abalị Chineji ọzi mmadụ ya gwa na mana oge mgbe a na-agwa gị ọkụ ọta emudo etu a go nata ya na-afịa na atụ mbọ na. So these people don't want that kind of limitations at all. Ha chọrọ emeri ife a na-aga ụbọchị ikpeazụ ife ahụ ekwusi kwuo. Go. So onya otherwise ha na-ekwe n'isi ka nduru ya nwa no alụ ahụ na-eme ife n'aka ya obi oji ekwe n'isi sekụsanda ye nidiro ha biko mmadụ mere ife ka ọ na-aga ọkara ihe etu a, mana ngwa ahụ na nwere one single thing Mathias na ndị a na-ekwu ha na-aghọta. Ọkwa ụmụ itibọrọ ibe ha n'oyiwo, ọkwa ha na-adọ nọ ihe dị a na-ebikere ha oyiwo a ọ na-ebikere ha isi na ha na-anụ. Ọkwa ụmụ itibọrọ ibe asịrị na education scam sị na western education is a west. Ọkwa ụmụ itibọrọ ibe niile ya won maazị dibia na-asụ ha etymology and eva ha na-ege ntị asị na ha na-anụ. The only language ha na-anụ n'ife niile ndị a na-ekwu ha ji wee na-eso ha na ha dị against Jesus Christ, na ha dị against Christianity, na ha dị against Bible, na ha dị against ndị ụka. That is the only language. Ịkọghericha gbadoro ọkpa na ụka ya na ha kweta with you. Ha ghọtazie any other thing ị na-ekwu. What they just want to understand is what that message ị na-ekwu is all about. If it is all about no kayana, it is all about no kayana, na Jesus Christ will scam, then they are with you. Share this video. This is just a video representation of the kind of people we are dealing with. People who lack understanding concerning
ife a na-agwa ha a na-ekwe n'isi sọ ka aga maliza dị iche na ha mụ ife a na-ekwu. Ọ karịghị etu a, share this video.